Odema, na mundewo. Ndewo, sir. Hello, Teresa. Okay, sir. Odema. Aha go gani? Aha m Mr. Anthony Okechukwu Njoku. Iwo onye ebe? Awo m onye ụmụenyi isi ala mba anọ. Steeti Imo. Imo State. Odema. E nwere complaint I wetara anyị ebe a about your brother. Junior brother, where? Yeah, my junior brother. You have junior brother. Ngwa gaa n'ihu. Yeah. Recently, ebibo m South Africa. So mgbe m lọtara from South Africa last year. So when I came back, then it happened that I started to have reports from people that this my younger brother, Reshishana Alanine Aimu. So when I called him to ask him what happened, he started to be angry with me for no reason. Ya sị m na enwe ihe ọbụla ọ ga-ekwu unless m kpọrọ ndị umere n'anyị. Na ndị umere n'anyị ga-abịa here na enwe ihe ọbụla ya ga-ahapụ aka. Na ya ga-ejishi ihe niile all the property na ya ga-confiscate here. Then I have to call ndị umere n'anyị. Ndị umere n'anyị abịa. Kwelu ala ndị umere n'anyị bịara ihe ahụ up to 5 times. Enweghị ka ọbụla o wetere mpekology. I was the one spending for their coming and their going. At the end of the day, they have to write a report to Saga mama mgbe ọbụla akpọrọ ha na ha ga-agba ya si na ihe wu ihe ha kpere na o ji nwanne nwoke mmegbu. As time goes on, I decided that ebe na-enwe ihe kwutere, I have to go and make a report to our Eze. Then, when I get there, Eze Samon, we all went there. Okay, the Eze everything hands up. As long as they consigned, and we got correct about that family of Njoku, me am that family. Now that issue belongs to his senior brother. Ole community, ole Eze we have. Eze Eddie Brown. Okay. Of Umeni. All right. Then, at the end of the day, Ezagwayasia, everything hands off. Alaninenda horere, as long as the signature man on there, Alanda here. Nishu obiahu must hands off. Yeni no there, manku moka mo whatever. Ya go di ha wulo only there, not the suppose. Ime kamana. Namchinye, namunye, nchohinye, no wuhu force. That edotere. Hey, were ego m jiri Togo, ego m jiri salmon ya there, were ke m ashim. Then ke aga like that. Then, from that very day, yeni inenda mulo my father, ezesi ahapuga, over tenant ya, were tenant ya, nde yena hana akwa anugu for me commit all sort of crime. This your younger brother again. You dance in Njoku. We need to know. Were all the whole tenant in the yana akwo anugu for me all sort of things. Were chujo nulo my father. Use in that as their weapon to attack me. Then Alani nenda ezesia hands off. And when call will happen. Unko ezesia hands off. Can you go up to date? And the man not there. Yaga orange, ya ube, ye buonku, ye buriye, yaga wa imahia, yaga re, yeni nenda wiheze, siya hands off. At the end of the day, yasna eze, okucha, no biati igenaba. Inye abu no biyage me, winye yage me, okwa ni yanko omege, ti today. Munye ye, yabia hala in the compound, ebo wula munye mdoro, oguma winye yaga, he wure mahaga, Bubishicha, everything. Your compound, my own compound, Ishobi, I inherited it. Okay. I inherited that place. Then, on I quick and very dear, Yana Munya no Munya, Hanachum Ukweruala in my compound. The other day, the woman fought me, the wife fought me, Urefem, Dowashicha, Bianulo Muremma, no Nike, Nam Utakahachi Uremma, no Nike, Buashichan Ulom. Those things have not even replaced them. Now, it's still there. The windows and the door.
ihe a na-eji achụ anya ọsọ everyday mma mma oge onye ike onye a na-eji achụ m in the compound everyday war amaghị m ihe m ga-eme How many years ka ị nọrọ South Africa? I've been in South Africa for about 20 years. For about 20 years. Yes. So within that period, every 10. Okay. Within that period, all we are no the control of ihe niile all to coach racial. When relationship again when you were in South Africa. My father is late. Before you travel. Yes. Okay. And I my father. My father. Okay. My father lundo mi abu. My mother who can take. Okay. So my senior brother, Ogai Kerembe, ye were all the access. Ihe ketere na nine were trust of somebody naka ko na elekọtara ya. Okay. You understand? So ogo trust ri onye ahụ naka. Onye ahụ na elekọtara ya, onye ahụ na-egburu ya nkwụ ya, onye ahụ na-arụ ya ọrụ n'ọrụ ya and so on. Okay. Ọ ya nwa ji uhu. Okay. Oh, that my senior brother, oh yeah, now it's late. Okay. Also, they represent the God their father. All right. So, you should be during the time I went to that my senior brother because that my father is late then. And me tell this my senior brother. See an actual me him yes, I'm going to should be there. Okay. Then, m regoro ụlọ n'isi obi in there. After m rechakwara ụlọ n'isi obi there, abịa kewe ekwe our father again. That isi obi come to me again. All right. 5 lands come to report. Okay. From my father's this thing inheritance. 5 lands come to report. Oge m pụtara, I return n'ime nne m. Ya nwa wu yutant and the lugard. Mwe wuru otu ala. Settle you don't. Urotu ala. Nye lugard. Okay. Before mga lota. Yere shala ninenda. That's nke korre. Nke ore nke. Repe nke my younger brother. My younger brother is late. Ya bawa munye ya aka. Nara ya ala ahụ. Reye. Younger brother ga ọmụ ụmụ. Ọ mụtara ofu nwa. Okay. Ya nara ha ala ahụ. Mee intimidate. Re ala ahụ. Rekwe nke re nke ya. Yeah. Toturuzie this one of mine. Ndeke ma afọ. Before I could come back from South Africa. Yeah. There's any show being on. Bawazie show and divide aya into 2. Uri gwenku, ringa one side. Were ulo, ringa ebe. Gazie na azuya, nku na ebe ahụ egbutu shia nku niile ahụ were nku ke ya. Oge anyị gara na palace of Eze anyị. Eze agwa that onye nwe ala nwe nku ahụ. Ihe niile ndị ahụ ọkụrụ there belongs to me. No hands up. Ya sị na ya enweghị ike ime ya. Ihe na-abịazi na isi obi ahụ nga ahụ n'ụlọ na-enweghị onye nwe elu. Ya ekwukata enwere onye ọkpụrụ ahụ. Ya sọwa ala Johnson. Nwanne my father. Ya ekwu mee na ọwa ala Anes. Nwanne my father. Ha sị ya na ala ndị ọzọ. Eze na-emekwa ya ka ọ mara that na ịhụ na ihe ọ na-ekwu sị na nga na-akpọ aha people na-asị na ala mbụrụ nwe isi obi n'oge emekwentị na ụmụnna dị ogekwa abịa nsọmala ahụ tomorrow now ndị abatala na-ekwu na ihe awụmgbala nne ha ihe awala now ya ebishi ike dị si na ya enweghị ike ịpụ finally now ebe ọ bịazi na-eme intimidate na-ewerezi ihe niile nọ na the compound ma mkpụrụ oshi niile na compound ha wọcha ihe buru ya gaa ahịa ha sizi na ọnwụ Nnamdị onye a mụ na nna ha kere mkpe long time ago na ọnwụ ndị nwezi isi obi nna sizi ya oke ele otu ha si enwere isi obi mụ na this my senior brother kere mkpe ya were property ya niile trọsọ ya onye n'aka si na o lekọta mara ya and this my brother biere many years more than 10 years before ya nwụọ enwere isi ọ batara n'isi obi ya si na ụlọ my father tire ya rent ka enwere isi ọ batara ya wụrụ mkpụrụ osisi nọ na compound ka enwere isi ọ bịara ya arụ ọrụ n'isi obi there. You understand? Okay. He's only dragging that place. Onweghị any reason for drag because gịnị o rela ala obi ya
enweghị ebe ọwụla o beziri na onwezi ala onweghị ngo onwe ozi isi obi ahụ dị ozi isi obi ahụ ka o jiri bebe ozi because of that enweghị ebe o ji aka mere o ji bịa tọ nọrọ m ọ dị maka onye eze my life okay and the life of my family and my wife. Now eze ekpechala ya si ya wepụ aka ya eze ekpechala ya si ya hapụ ya na ewepụ aka hands off that place. It doesn't concern him in any reason. Then gị kpọtakwa gị bịakwa report ya na human rights. There is a report ya na human rights. Ndị human rights akpọọ ya so many times. Ya sị na ya agaghị abịa. Na ya wụrụ eze n'ala. Ị nọ mgbe akpọrọ ya? Yes, I was there the day ndị human rights kpọrọ ya. Ya sị na ọ gaghị abịa. Na ya wụrụ eze n'ala. You understand? Not to talk of human rights. Okay. That he will never go there. Ọ dị mma nwanne m nwoke ekele dịrị Chineke na ị mere ka ụwa mara kpọmkwem that your life is under threat, the life of your family is under threat from your younger brother Utan ọkwa ya? Utant Njoko. Yes. And of course ị bịara here ịnọ mgbe anyị kpọrọ ya mụnwa ji aka mkpọ ya na phone si ya lekwe report enwetara against you. Anyị chọrọ ịhụ gị ọkwa gwara anyị mgbe ọ ga-abịa. At the end of the day anyị eche ya anyị afụghị ya ka ọ larụziri na-agwazi nwanne ya nwoke na ebe ọ wụrụ eze n'ala ọwụ nọ nso kpata ọ ga-ahụ awụ n'ala. So this time you confirm from Eze. Of course, I have called the Eze. Yes, akpọla m Eze Eddie Brown. Mụ na ekwuchakwa ya gwacha m exactly ihe e kwuru nga ka Eze gwara m. So ihe anyị jebe vidio akwụkwọ ụwa niile nụ ya, polisi hụ ya, DSS hụ ya, mba ụwa hụ ya, ndị isi ala mba nnọ ka unu hụ ya, ndị ma Utantị Njọkụ anụwa dọọ na aka na ntị because our human rights organization we are taking this thing up. Threat to life of a person is threat to life of everyone. Ọ dị ma ndewo maka ịbịa mee ka anyị mara nke a. Nsogbu adịghị. Thank you, sir.